Niba yekene muno ya gazeli go yama nege muntu no bosi nke tata biko ibia na ya na video kita. The video is very funny anyway, but imago in all, Jesus is still the king. You understand? Jesus bu eze ndị eze na eze. Yota. Igwe Crado we say aye ekpe n'aha Jesus. That is, we pray in Jesus' name. This only show that n'Igbo niche na agbali. Igbo niche na agbali. Ma lobina gume everything obuna na-ekwu. Ika ga stay back to God, because He's the only one. He's the only true living God. Ya biye kelu that na imegini inefe. Ingota. So iyo obuna, no matter iyo obuna ime, ika ga agbali kata, igbalicha. Ina step back to God. Ina step back to Chukwu Okike. That is the God of Creator. Oye kele n'igwe na ana. Ina stay back to Him. Now one day mother say her that though we Igwe Crado put the last time also that na obu that niya alobina go ahi nefe that no dey ego ode egi resources imago na gibudi atufo bruda otoshiti yosi gibruda rubbish tufo. So what he meant upon that Igwe Crado na emi ni ncho neme, but he still regard God as the King of Kings, as the God of Creator. So iya and dibia na-eme bụ rubbish. Iya ni ncha ha na-eme bụ just rubbish. Ichi ife Chukwu. Bible even say give to Caesar what belongs to Caesar and give to God what belongs to God. Amam na all these things ha na-eme bụ just no, because ike adịrọ n'iya ha na-eme. Ọ bụ ike, okay, for example, let's take this as an example. The last time Oge Chukwu na JPAC were problem. JPAC were gap Toya na see one big tree, one has no go 5,000 years or whatsoever. Na malo how many years the tree no go. Toya neba see that near yeru Oge choke in Jake 4 days. That is 4 market days to leave. That's no bu no be hayoya, because in that 4 market days no go. At the end of the day, what happened? 4 market days ga 8 market days 8 my ogalikwe again. This is now getting to a month. JPAC got to Oge Chokeke Njaka na alụsị, and Oge Chokeke Njaka is not even ready to do what? Apologize. But still, away media, it shows only one thing, that there is no power in all these things they are doing. There is no power. To me, I believe there is no power, 100% sure. There is no power in all these things. Obuna that in ha na-efe na-enye ego na-enye ha millions, ndị na-aghali ego na internet. That means your community will be wealthy. You won't find any poor man in your community. Hancha gabata nefe that same thing. So what do you din ya? Match everything. Ke me last Igwe Crado we biati again. We biati ayekpe n'aha Jesus. That is, we pray in Jesus' name. Amen. Oya bu na chiwochi, but yawa my own name. So saya gi. We don't need saya gi, so that again can the mother have favor again. Ndị mmadụ ha favor again. Abia sigi that nando can na ndị oche eligo anyị. I'm proudly saying it. Yes, I'm proud and I'm okay with it. Ịghọta. Ụta ndị ọcha shiwe elie m, adịm very very. Ọ bụ na ọya ọcha na Jesus bi eli m, no, as long as not Jesus in my brain, I'm perfectly okay with it. Come and get fe iapelape. Come and get fe chozo. Come and get fe chozo. You obuna get mem can't deny my God. Let God take that thing away from me. About that anything obuna, let God take it away from me. I will never deny my God. No matter what, I will never deny Him. So guys, be very careful out there so that people will not deceive you. This is all I have to say. Thank you so much. Because nene vidano, I got zero. Bye, makwongo. Nkwenu buku amaka. Afaglo makwongo. Nene chukwu olisablo anyanwụ na agbala. Iwe Igbo jibiri, iwe ndị jibiri. Iwe na-ejelu nri ozi na iwe ndị na-ejelu ozi. Iwe na-ejelu mụnwa Igwe Crado arọbụ na bụnazị. E nwere iwe na-ejelu m ozi. And don't know when that one is Sukai, Tata 25th December. When you put design, I will go to Arusi.
no ayọgideze ya oto ogologo ndụ na-arụ isi ka anya wee kwuo okwu ibe akwapụ n'ibe enwe sie elu maka na ọwụ ma agbaka m mbọ na nri ọnụ na ọwụ na ikolobịa fụta ụtụtụ nọgide nọcha olue mgbede ọ chọghị na-akpụ ụla jos ụtụ ya ka ọ na-akpụ ụla na nkịtị ịma na okolobịa ya na ụbọchị kwesị okolobịa ya na-akpụ ụla ochegodo echiche kedu ka echi ya adị kedu ibe a ga-eme ka echi maa mma maka na echi amaka ndị echi buru ibu wee na-ayọ Chukwu Olisa bụrụ n'ụwa anyanwụ na-agba arọbụnago ogbugbu nne nwaanyị ike nga agụ nkwọ aje ebe anyị na-ayọ na-asị ka unu buola anyị ụzọ kpela anyị azụ n'iru anyị jee ka anyị bata ebe ọwụ na anyị bata na anyị na-agba fes onye ọwụ na ebe ọwụ na anyị gadeta na-ekiri anyị kiri maka na ba na ebe ọwụ na anyị na-eje kịta na anyị lode na shutdown wee na-ayọ unu n'ibe niile anyị bụ n'obi kunu ya na-emela anyị kedụ gbaala m ya gbaala ụmụ na ụmụnne m ọnya wụ na ilo na asị nwere onye ya echelu ebi ya ji iwe zoo na anyị n'ibe na atụmatụ ndewe ilo maka na gịnị ụgbọ bụrụ zoro anyị ọkụkụ kpuchiri ụmụ ya na anya mere ụmụ ya ji tochie wee wọrụ nne ọkụkụ na nne ọkụkụ wee na-akpọ unu na-eke ketelu na anyị iwe ọmụ ibe akwapụ ibe enwe unu eketenala anyị ego ọya awa ịkpata ma anyị enwere ndị na-ataji anyị unu ya eketela anyị ego ọya awa ịkpata a na-atajila anyị anya ketenu n'oye ka o ya yetela anyị iwe ọma afọ na-esi ya ọfọtala anyị iwe ọma ọsọ ọwụ na anyị pụtara anyị ekele Chukwu si ya chituo nze daalụ mgbọ akpọtakwala anyị iwe ọma pounds and dollars naira dị n'ime anya a sị na naira enwerezi isi na naira wee go kịrịkịrị mana ọkwanụ dọla ka agbali wee wụrụ naira ebe ọbụla ị na-eri a na-asọfụrụ euro BTC nto niile coin niile ụkwụ ọkpa anyị niile iwe niile anyị eneta n'anya na akara aka niile onye mmadụ niile ya ekwe anyị n'aka ya ekwetekwa n'ihu ọma n'ala Chukwu na ndị a nọ ya emekwa